cold outside. Okay. Ka njefu ndị be mebe ahụ a na-akpọ m. O mma na chite ọzọ.